Okwe. Obi Jackson nọ n'ọgbọ na be Tony Eze. Ọ bụ Chief Dr. Tony Eze ka ọ nọ live.